My people, they say it don't happen. Oh. As it stand right now, the person where they call Commander Gentle Diawu himself, will be one of the Biafra Liberation Army, don't come outside. Come tell the general public that is going to make sure say, he say he go for Nigeria yata very soon. The thing they prepare heavily for Nigeria and they no go fit catch am. I go play the video from beginning to end before we go continue. Stay tuned and watch the video and share. Easy. Aga po kuchukua kikada. Akana osi nyinyi ile kanya. Kala. Manaji kwa jina kama kana yao ndala. Makaji makawa. Ale kudo kulo kwa tata. Wala kala kwa ekikere ni kwa ko. Wala kala nda ala ko. Ekala ndi che lande de la ndoko. Le kala ndo ma de kala mo ni la mara ni de la ni. Ekala mo la Biafra wa bu. Aye zikola lo kwa tata. Kai kelo risanyo mera lebe mmadu dịka Trump nọ maka na atụmatụ ndị iro emezuru ọnụ nke anyị and as it is with us You go depend them. as it depend them You go dey sweet us. ana m ekele ndị ekele ala ekele ụzọ ekele ekele ndị mmiri ekele mmụọ niile na agbara niile na-emere m ife na-emere anyị ife wee na-agụ ọkpọrọ ụbọchị tata si ndị uchiche ekelekwa m unu anyị na-ekwubi okwu sọbara igbo ya bụrụ onwe ya Ise. onye isi anyị na-awa aja gwara nke wee chụọ Ise. ọ hụrụ anyị chetara ihe bụrụ nwa agba ikwu egwu ibe ịbụ nwa agba ikwu egwu ibe ya Ise. ose ọrụ atụrụ anyị na-atụ nke mkpachi ụzọ ya mazigbo ya olu Ise. o doro anyị anya n'ezie n'ezie na nna anyị ugwu si na ha ga-achọ anyị bịa they will kill us, we will kill them after every Biafra ga-abịa ama na ha chọrọ gara wee bịa mana ha ga-ama echi Ise. ha nwere ihe niile ma ya enweghị anything mana ha nwere ndị iche na ndị egede na ndị ọkpọ ala be na ka anyị zụtara ọkụ ihe ọma ka ejila ji ejele okwu ogwule ọkọ ka idide ji awa ọ bụrụ na anyị ejela na ugwu Awụsa ala Yoruba si ndị Awụsa ndị Yoruba fakwali ya ma na-echere anyị ihe ọjọọ anyị sị ha chere anyị nwetakwa anyị Ise. ọ bụkwa na anyị ejeba n'ugwu Awụsa ala Yoruba si ndị Awụsa ndị Yoruba fakwali ya ma na-echere anyị ka ọjọọ anyị na-echere anyị na-alụ ọgụ ka anyị chọta nwere onwe anyị ala Biafra ha na-echere anyị ụdị ka a na-echere anyị sị ma ụmụnne anyị a niile ha ji achụ anyị ọtụtụ ha na-achụ anya ndị ga-eji alatere mmiri na eke Ise. eji alatere mmiri na orie Ise. eji alatere mmiri na afọ Ise. eji alatere mmiri na akpọ Ise. anyị na-anọ ụbọchị na anọ eje anyị abara anyị isi ije Ise. ekele dịkwara Chukwu okike abịa ama onye mere ọnọdụ Trump ji wee dị ka o si wee dị abịa maka ya ka anyị ji ọgbakọnatala ụbọchị taa ka anyị kelee Chukwu ma bulikwere aha Trump elu kọngrats agha maka na ọ dịghị izi na ihe Chukwu okike abịa mebere anyị a na-ekwudebe ndị Muslim nọ ka a na-ekwudebe the Nigerian terrorist nọ n'ime ndụ anyị n'ime ala Biafra ụmụnne ha na-egbu ya agha na-ebukwasị anya ebubo n'elu ya a sị ekekere eluigwe ka ụwa ndị ichela ndị egere na ndị ọgbọ ndị ụmụara ndị ọma na dị ma mmụọ na niile na agba niile anyị na-emere ihe a sị ekele ya dịkwara ha Ise. anyị agọrọ ọfa n'ihi na oke ọtụtụ okwu adịghị ala ụka nwere kama sị na anụ etuto nwere ọnụ ụlọ esiri ọnụ ya gbaa abụ etutola enweghị ọnụ na-esiri ọnụ ya lechi ebe ọla sịra wee gbaa abụ Biafra wee etuto nwere ọnụ anyị esiri ọnụ anyị wee pụta Comrade Conson Biafra must come. Ise. Whether they like it or not, Biafra have come to stay. Ise. Thank the Elohim, one of Israel, for all he has done to us by bringing Trump back to the seats. We give honor, thanks. And that is why we are gathering in the respect of my commander, my able commander, Triple General,
General Butoso, we are standing firmly, no matter what so may be their plans, no matter the rate of war that they have come with, and also, victory must be yours. You say, You say, whether they like it or not. I got to have a job because of our defending one. We are defending our motherland, and we must fight to make sure we defend the mother's land. And the owners of the land, not themselves. we give thanks and praise unto God. That's it. More work and more wine. I want to go back to the village so that you will go out of the town. I'm going to go. I see you of that for you. What about Tobia? I don't know why you here. Obi ande ala kwa makana no ala kama peble ya la kumba kula. Obi ala kai spa no ya bebo ya la kuku ya pa ya. Ise. We kwa de ba la mo de pa ni ala mo. Ise. Ya na zo won kai. We have come today to appreciate His Excellency Donald Trump. We have come to congratulate him. We are congratulating him for coming back to the seat. His Excellency, gentle the Yahoo, with his men, and for the respect of our leader, Igwe Butoso, the Triple General, the Chief of Armed Forces in Biafra land, he sent this message through me. He is congratulating you for coming back to the seat. We really appreciate what the Lord has done to Biafrans. We are so much happy because the plans of the enemy, the zoological country, does not work. They are among the countries that planned so solidly to make sure that they sentence you 10th of this January. But as God may have it, today you are in the seat. And we all say, hip, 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 hooray! Biafrans are saying, hip, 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 hooray! Biafrans are saying, hip, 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 hooray! That all this propaganda of Nigeria, terrorists of Athens, we are tired of it. We're only saying that we don't want to be among Nigeria. We don't want to belong to Nigeria anymore. And we are not in Nigeria. I can never be a Nigeria. I've never been in Ugwu outside in North before. Sincerely, they burnt me. I have never been in Lagos before. Why are they worried? Why are they worried like this? Why are they looking after me like this? Why are they searching for me to kill? I'm a Biafran. They have to stop looking around, searching for me to kill. They cannot kill me. My life is not in their hand. And for their information, I, gentle, am everywhere. I don't have camp. I don't have any camp. And I must make sure I bring Nigeria down. And Nigeria is falling already. And Nigeria have fallout. Okay, my wonderful people, I beg make una share the video and drop your own opinion for inside comment section. As you don't read though, don't forget to stay there for Pump Info News. Here where they bring up winning news as it they happen.